otie ụlaga alụsi egwu nwa batụrụ eyi abịakwana m ọzọ nke a bụ tribute to my godfather ọgbatụrụ eyi nwanteja abọgụ chief ọgbatụrụ enyi akwo ị na-aba gị zuru ike na ndokwa o papa anyị ọ ga-abalị ihe o onwe bugo na onye njem ọnụnụ n'enyi na-abọgụ ananụ onwe bulu na onye njem ọnụnụ na onye njem anyị isi ọmatụlụ enyi nwanteja bụ na onye ji eji obodo anago ọmatụlụ enyi nwanteja bụ na nwa Chinyerude enyi na-abọgụ enyi ịgba na enyi na-abọgụ enyi ịgba enyi na-abọgụ ananụ enyi na-abọgụ enyi wana ụlaga ịnawa na-aba gị ji si kenu n'enyi na-abọgụ odogwu ijebejebe iji ike na mgbo n'ụwa ka onye na-emezi one n'ụwa nụ n'ọbịa ka anyị na-ekwunu onye na-emezi one n'ụwa nụ n'ọbịa ka anyị na-ekwu n'ụwa egwu ka m ji n'ụwa egwu nneọma na nyigwe ihe iwami na-emere anyị n'elu ụwa n'ọbịa ka anyị na-ekwunu ọ dịgasị anwụ na anwụ na-abọgụnụ onye nteja nago n'ụwa enyi na-abọgụ ị na-abago ọkara odika m ọkara odika m mma ọkara odogwu na mawara ka mmemme n'ụwa ka ọ dị m mma hoo enyi na-abọgụ nwa na-aba m enyi na mamara ka mmemme n'ụwa ka ọ dịla anyị mma nụnụ mgbabụ na ịyala anyị wa na-aba mmụọ enyi na-abọgụ anago enyi na-abọgụ dike nụnụ onye nwegwu nwa nteja anago onye ji malụ nteja anago mmụọ n'enu ụwa dike nụnụ onye ji malụ obodo ọ na-abago nwe were egwu a wee na-agwa ụmụ ụwa niile ndị ụlọ gbazuru n'anya ndị ụlọ egwu ọgbazuru n'anya ndị vie na-amasị biko ka anyị were ndidi wee dịbe maka na ịma na ọnwụ bozuru ọra onye ile bụ n'anya ode n'ụwanụ n'ọbịa ka na ya oche ugwu onwe ike bụ n'emu na ike orobịa n'ọbịa ka na ya n'ụwa ije n'uwe je n'ụwanụ n'ije n'ebuke awala n'ije n'ụwanụ ije n'uwe n'enyi na-abọgụ n'enyi na-abọgụ ana n'enyi na-abọgụ enyi gbana nwa na-emeka ekwutosi nwaanyị ọma ekwutosi akwoo eze nwaanyị achara oge ọgbatụrụ enyi asị gị welu ndidi maka na ndidi bụ ọgwụ obi maka na ọ bụrụ ọsọ gị ka nya bụ ibe metụrụ o metụrụ ma anyị nwa bụ ndị egwu maka na ọ bụ ọgbatụrụ enyi bụ nya mere m ife mbụta ata ma nwere odike nwa bịara ụwa dike nwụrụ igirige n'ihe ri ọba na ọbatago n'oyi alụzi egwu nwa m ụlọ ehi oke bụ na belụ na ahụ alele ka ọ na-awazịa ọgbatụlụ enyi nteja nago mmụọ ma ọ na-abanye n'odu mmanwụ na ndokwe igirigi na mamara ka mmemme n'ụwa ka ọ dị m mma hoo enyi na ọbọgụ wee bụrụ na alele wee na-abanụ mma nwoke arọ na-eji mọfọ ọgarọ dike mmịa n'ụlọ abịa ha ọgarọ na-eji mọfọ ọgarọ nwa bịara ụwa dike nụ igirigi eze egwu na mamara ebe ị na-emezi oho nwa na-agwa mmụ nteje oyi na ọma mbala biko ka anyị chedibenụ
mmadụ dịka Jerry Pastor Jerry Nwakorobi anyị nwere ndidi maka na ọ bụ nnegwu mmadụ dị n'oyi na Ọmambala onye arala anyị wee na mmụọ ife a unu mala ma na onwe okolobịa jọrọ njọ enyi abụ onwe eji mmalụ obodo n'ọdị ka ọ na-agụ n'ụwa ọ na-aba n'ụwa ọ na-aba anya n'ọdụ mmanụ n'iche nu ebuke ọbala enyi na-agbagwo enyi ọma nọ n'ịka ọ na-agụ n'ụwa nwa na-agwakwa ndị ugogbu ụzọ ọcha ke niile ọ gbazuru enyi bụ onye nke anyị ka anyị na-eweli ndidi maka na ọ bụ nnekwu mmadụ dị n'oyi na Ọmambala onye o metụrụ dibe eze ji ọfọ agwọ ọkpala ọgbatụrụ enyi nwelu ndidi Chibika agwọ welu ndidi na ndidi bụ ọgwụ obi ebe ọ bụ na papa gị alụgolu gị kwa anaba mmụọ asị gị welu ndidi na ọ bụ Chukwu wetara Chukwu ewelugokwa ka mma gị jisi ike gbado anya n'ife ọbụla ị na-eme ịzọpụkwa ka nli gị na-enye anya ịzọpụkwa ka ekpe gị na-enye anya maka na anya mara ndị bụ ndị dị n'ụwa a na-agwakwa Chidimma Agwo eze nwaanyị Adaka Ada Nwoyi na Ọmambala gị nwelu ndidi mma bi n'enu eze nwaanyị nwa mama ịghọta nwelu ndidi egwu na-eti n'ụwa n'ọbịa ka nji eti n'ọnụ enyi na-agbagwo enyi abụ n'otu na ngalịja ude nwagụ na ude nwa ọgaranya abacha niile ebuzi ogbunu ka onye na-eme nya malụ ya rụ n'egwu m nọ malụ maruo alụzi egwu dịga na alụzi egwu ọgbatụlụ enyi alụzi egwu nwa m ụlọeri ọgbatụlụ enyi nọdịrị ya alụzi egwu nwa m ụlọeri na egwu ka m ji ebe alele ibe bụ na-eme n'ikolobịa n'ụlọbịa ka nna ya ayabara onwe bụ na-eme n'ikolobịa n'ụlọbịa ka nna ya n'ụwa n'ije n'ụwa enyi Igbo anago enyi na-agbọgwụ enyi na-agbọgwụ enyi Igbo ana enyi na-agbọgwụ enyi Igbo ana nwa na-agwakwa mmadụ dịka Ọsọndụ Igwilo otogo nwakwa ụzọ Anambra na-ataba na mamarozi ka ị na-emenụ Ọsọndụ Igwilo na-atabazia igirigi na mamara ka mmemme n'ụwa ka ọ dị m mmanụ Ọsọndụ Igwilo ya n'ụlọ mmadụ iko igirigi okolobịa Jeriko Nwakorobi Pastor Odogwu na mamara ka mmemme n'ụwa ka ọ dị m mmanụ kedu ezi onye lụka ọfụ n'anya onye lụka nwanteje Odogwu n'enyi na-abụ ọgwa na-agụ mmụọ ọ na bụ ka ebe alụ na-ahụ alele n'ama mkpa mara ọgwụ anyị ike ji nwa ka mana m ụlọeri onye amụma ike ji Odogwu na mmiri ka ị na-agwọ ya onye amụma na mamara ka mmemme n'ụwa ka ọ dị m mma maka na enyi na-aba ọgwụ a na-agụ mmụọ azeti ka eji bịa nnọbịa ka eji Odogwu enyi na-aba ọgwụ wee bụrụ na ahụ alele wee naba ngịrịga na onye onye nwere ga-eji gwụrụ ọcha n'ụnụ mma nwere ụda ejiri bụrụ ike n'ụnụ ngịrịga arụ ọka arụ na-eji maọbụ ọka arụ dike anụla bịa mma nwoke arụ na-eji maọbụ ọka arụ dike n'ọzigwe ya onye bụlụ isi nwanne m na-enu ụwa dịka m na mmadụ ude nwe n'ube ma ncha onye bụlụ isi n'ije n'ụwa na-esili m ike nye m ụlọeri na ebere ụlọ agwa alele na-abazi anụ ụdamago na onye m ụlọeri oke bụ na-eti egwu ya dada n'ụlọ nye m ụlọeri na-etirila egwu ya mmemmezie maka na ịma na ụzọ ọgwụ abịasa na-enu ụwa n'ụnụ ogeli akwaba dị ya n'ọzọ ya Ekwutosi Odogwu eze nwaanyị Adamma Oshimili nwa mama ịghọta Agụleri ka o si bịawo mana ntaja bụ ọgwụba na anụ ya dị n'ilu ọ tụrụ enyi agwọ ị nabago mmụọ enyi
mmadụ dị ka ndị gwalụsi n'elu ụwa n'ige m nụnụ mana enyi na-aba ọgụ na-aba m ana m agwa ndị egwu bụrụ ọgbatụlụ enyi n'anya anyị nwere ndị dị ka ibili n'udo enyi na-aba ọgụ na-agụ m ọnụnụ nọ na-abanye zuru ike na ndogwe ime ọzọ ụlọ azụ erigo nne nụnụ ibe enyi izu ụlọ azụ akalịsigo onye na ọma mbala o ndị enyi izu ụlọ azụ erigo nne nụnụ na ndị enyi izu ụlọ azụ akalịsigo enyi na ndị izu ụlọ azụ erigo nne na-abanye nụnụ ndị izu ụlọ azụ bara ụba mana ọ bụ maka ọgbatụlụ enyi ka oyi na ọma mbala ji bụlụ egwu oyi na ọma mbala nọzi na-egwu ebilio enyi abụọ jisi ikenu enyi na-abụ ọgwụ ọgbatụlụ enyi na-abụ ọgwụ nwa Chinyere ọgbatụlụ enyi ọnụ na-egwu lọra na ọ dị ka ọ na-abago n'ụwa enyi na-abụ ọgwụ enyi Igbo anago enyi na-abụ ọgwụ enyi na-abụ ọgwụ enyi Igbo anago enyi na-abụ ọgwụ maka na ọ bụ ọgbatụlụ enyi onye malụ oge m nọ na nsogbu ọkpọ m onye m ndụmọdụ dị m obere nwa alụchi egwu m lere oke m welu nwayọọ na ọ bụ Chinemeze na mpako na mmadụ ibunye onwe enu adanyelụ mmadụ aka n'elu ụwa kama na ọ bụ Chineke nna na-ebunye mmadụ elu onye ele eze chie n'elu ụwa arụaleza ma nwe owele ohere a wee na-ekene Chief Sonita Nwanteje Abọgụ baba ye dalụ nwe na-agwa ya ezi nwanne m asị gị dibe na ama m na o metụlụ unu ncha niile onye buchi alụsi egwu Nwanteje biko ka anyị were ndidi ka anyị dibe n'ọnwa maka na o metụlụ anyị ncha niile Barrister Mbiekwu Nwabọyị Uderike Ọka biko welụnụ ndidi divenu na o metụrụ anyị ncha niile wee na-agwakwa mmadụ dịka Chief Augustine Injinigbo Ayaki Vitogwari nwelu ndidi na ama m na ọnwa metụrụ anyị ncha niile ndị nlotalụ ma ndị nne lụtara biko ka anyị wezielụnụ ndidi dibe ọnwa eze nwa ududo Chinwụba obele nwa nwelụnụ ndidi ka anyị divenu na o metụrụ anyị ncha niile Injinia Ezaina Authority Studio aka na-alụrụ ọgbatụlụ enyi egwu nwanne m biko nwelu ndidi maka na ama m na ọnwụ bụ ozuru ọra ka anyị nwere ndidi ka anyị divenu Injinia biko divenu akwụkwọ alele ije n'ụwanụ n'enyi na-abụ ọgwụ anago n'oyi onwe ike bugo na ọgbatụlụ enyi na onye Nteje abụọ ọgbatụlụ enyi abụghị nwa Chinyere alili egbu m alili egbu m onye m ụlọ erinu n'egwu ka m ji bịa n'oyi ije n'ụwa m ọfọ m odogwu stori ma nụnụ n'onye m lere ọmaba na alụ olu n'isu bili nwa na-agwagwa Igbo bụ Igbo na Porto Novo ama m na ọnwa metụchara unu ncha niile Lady Mrs. Ochendo nne nesili Igbo nri na Porto Novo nwelu ndidi maka na ọnwa bụ ozuru ọra nwelu ndidi ka anyị diba oke nkwu agụle Okechukwu Emeka nkwu dị na mba ka anyị dibe na ọnwa ọgbatụlụ enyi nwa na-agwagwa Uda na agụle Chinedu Onyekwe anyị nwere ndidi ka anyị dibe na ọnwa ọgbatụlụ enyi a maka na o metụrụ anyị ncha niile ike na Porto Novo Uda Igbo ka maka eze nwa eze ụdọ nwanne m biko nwere ndidi
n'ọnwa gbatụrụ enyi ya ka maka ezi ọyị m nwoke onye ka m na-ekwu a Chukwuebuka Obiora Idoko mmiri mma 1 na Porto Novo biko ngwa nnu ndidi ka anyị dịbe n'ọnwa gbatụrụ enyi ya maka na ọ bụ nna m ukwu nwere ife a ezi ọyị m da dimo nsọ nna ndị nwanna luo Odo Ikechukwu Chiokwe Odo nke izi na-eji agụlụ agụlụ eri ka anyị dịbe n'ọnwa a Chinonso ezi iyi agụlụ eri Akwatu egwu na Porto Novo Akwatu egwu na Porto Novo biko ni odogwa ya agụlụ eri nnu ndidi ka anyị dịbe n'ọnwa a ka ema Ugochi Maleze ezi ọyị odogwu ndị ọma na Porto Novo ije n'uwo ije n'ụwanụ ije n'ebuke n'oyi oke mma ngwo isutam akwatu egwu niile ya akwatu egwu niile ya igirigo mama ngwo ije n'uwo n'enyi na bọgụ n'enyi na bọgụ anago enyi na bọgụ enyi na bọgụ enyi na bọgụ ananụ enyi na bọgụ tie ekumeku aha alụsi egwu ọ gbatụrụ enyi anyị abịakwa na nke Igbo bụ Igbo na Porto Novo mma mmanụ onye chiri nyazelụnụ asị na azụ kanka onorumiri ụda ana amachu ugo m Ugochi alụmụ ka m na-achọ n'ụwa ọbịa ọgwụ Ugochi m Igbo na Porto Novo Igbo bụ Igbo niile ya Igbo bụ Igbo mma mmanụ ndị mma na Porto Novo anụ aka iwere ugo ogene ka ndị kwuru Igbo onye meka oke na-agaluchi ya ịgba ahwaghị mgba m ala egwu rịba anya egwu na-edu m egwu na-edu m mama onye ka anyị na-egwu ahụ nwanne m Chinonso nwanne m Chukwu n'oso odogwu mgbe ị ga-enyeghị m mmụọ alụlụ n'ihi m mmụọ dike amụlụ Chinonso mụlụ onye agụleri ụbanye ọbịa n'ọbịa ka m na-ebe ha lele ọ na-agụ akwụkwọ mịa bụ n'ime agụleri nwanne m Chinonso olule n'agụgụ Awụsa ebe ahụ ebe abụ ka ọ da chụzi aka ya Chinonso ha yawara odogo ya ụzọ bịa ha ruo nweze n'ihi mmụọ dike mana nwa m Chinonso odogwu awara n'ihi mmụọ o mesịrị nya bụ ibe na-ata agụleri ọ na-ata na banye ọ ga-abụ ka o ji bute ike Chinonso Igbo bịa ọ lụrụ na Demeka ebe abụ ka ọ dị
n'oso n'iso n'okorobịa alụ obi gị n'ihu mmụọ ọ lụsịrị na Demeka o mepere babin salon n'ime Aguleri ma nwoke ọhụrụ ebe a bụ ka ọ dị kpekpube isi odogwu Chinozie Igbo bịa ọ na-akpụ isi mana ọ bụrụ ka chi nyelụ ya odogwu Chinozie Igbo ọ wee natazụ ogolokada n'ọbịa ka o ji chụbazi aka ya Chinozie Igbo bịa ọ gbalị nya bụ ọkada anya mgbara ịtọ ọ bụrụ ebe ọ ga-alụ n'ụwa Chinozie o wee mesịa ebe ụlọ ọkada ya wele ụfọdụ ndị mmadụ nwanụ na mụ ya mụ ọ na-eme Chinozie kedu ka ị ga-eme ụwa ije n'ụwa maka ihe onye ga-abụ ka ọ ga-abụ n'elu ụwa daba nnada azọ aịwara n'ibu mmụọ dike n'olu nwoke ọ na-eru agwa ezi odogwu ego odogwu elugo ya oge Chinozie na nna enava Porto-Novo ebe ahụ ka ọ na-alụ chụba gị ya eze na anyị nwere ya na-eme Chinozie ọbịa olu na Porto-Novo walụala ebe ọlụ Igbo mara onye ọ bụ Chinozie ọhịa alụ olu na malụ gị mma dowu aka iwere ugoyi maka na onye nwụla nwere kwuru okwu chachalị Chinozie ọhịa abara bụ ọgwụ alụ onwe eze n'ihi mmụọ ibi igwe danka na alụ olu na malụ gị mma dogodo na ibe anyị mmụọ mmanwụ mmiri ka nsi eje o ịkpa n'ihi mmụọ n'ime ngago mmiri mmụọ mmiri n'olu nwoke ọ na-eru nwanne m Chinozie oge o ji nnatazi n'ime Aguleri ogolu moto n'ọbịa ka o ji mewe ọfụma wee gbala na ịlụ ahụ na ya n'ime Aguleri Igbo gbochi m kedu ibe m ga-agoro mmiri ka ọ bịa nwanne m Chinozie o ji agbatasịa gị ka n'ime Naịjirịa ọ natabulu moto n'ọbịa ka o ji agba pasenja ụfọdụ na mụ ya mụ mana amara ebe o ji eme masị amara ka ọ ga-eme ụwa Chinozie Igbo bịa maka iwere ugoyi o wee mesịa ọ na-alụ sekọnd raund n'ime Porto-Novo ọ ga-abụ ka o ji butesie ike Chinozie Igbo n'ike amamara ka mmemme ụwa ka ọ dị mma n'ụwa aneli na nno na-ese okwu elie nna nọ na-esezinụ ọ bụ na ọyị gaghị eli ọgwụ dị mma ajụjụ nna ajụ ụwa niile nwanne m Chinozie nwa nọziwe ya alụ olu na ọya alụ gị mma emesịa o melụ m invite mamụma egwu bịaba Porto-Novo anyị bịa Porto-Novo ọ ga-abụ ka o ji wee melụ mmiri ọ na-eme Chinozie nwa ịnọziwe ọmachi ịgara ụwa na-enwe ntakarawa Chinozie Igbo ọgịnị bụ ntakarawa ọnụ na-eli akwa eli ndị si ntakarawa iwere ndị si ntakarawa ọbọma stori mmanụ ndị si ntakarawa Chinozie Igbo ndị si ntakarawa igwe Chiboy onye isi ntakarawa ntakarawa
oko n'elu one ịgba m oho ịgba igede nwanyị mmụọ mmụmụli nwezi dike m iyeli ọba n'ime ya tava n'iya na-eli ọwacha ihe elu chinosowe mebọ bụ nwa ayabara bụ ọgwụ odogwu hoya uze m ya bụ igwe danka nnọbịa ka ele odogwu nwa ya uze m yahudo mgba yahuza bịa maka ihe elu ugogi yahudo mgba yahuza bịa ibobo na-ebu mmụọ yahudo mgba yahuza bịa ke gbalaga okwuta amamara ka mmemme ụwa ka ọ dị mma n'ụwa n'ọgwụgochi nnọbịa ka m na-achọ n'ụwa ahụ nchọgidugo m bịazịa pọtụ n'obo tazebobi bụ bahatarụrụ akpata ego ụlaga ego amamara ka mmemme ụwa ka ọ dị mma n'ụwa iyi ya osimiri nwa mehi wote o bịa eho ya mochukwu n'oso n'izulu kolobịa agote ikuku anyị bụ mmụọ nwanne m ochie n'oso nwa ịnọziwe ya ayara ya n'aba m oho bịa oho agote ike ji dị ebube nwanne m ochie n'oso nwa bịa nwanne m ochie n'oso ha yara ya n'aba m ọbịa n'aba ike ji dị ebube olo nọ elu gị mma ọ bụ na ịgba na n'elu ụwa nwanne m na-ede na saịtị ọga apata alụwo nweze anyị mmụọ orumili ike ikeje n'ụwa na onye mmelụ ọgụ ilelogwu ya iri na-emelụ mụ chukwu oke alụ ụwa ka ogwu ya chinosi igbo bịa ka m na-emela ha onye gwuru m ka m na-ekwu n'elu igbo gbochi m ma nwanne m ochi n'ụzọ ọ sị m jee kene ka nje kene papa ya nna m ọlụ nwa ebiela ka nhụ ya igbo gbochi m obu onye ka nna jụzi nwanne m nwa bụ nwanne agabidu m ọkwụgwọ doguo nwa bụ nwana nnezo n'elu papa ịgbabịa maka iwere ugwu papa to ọwa papa ịgbabịa ibobo na-ebu mmụọ papa to ọwa papa ịgbabịa eno n'olu oko n'elu agwụezi udogwu ego bịa oko amara ka eme ụwa ka ọ dị mma ihibịa ka na ikuku ka nsi eje ma nwanne m ochi n'nso nnọzi m kene ohi ya onye ka anyị na-ekwu obi ya nwanne m onwe si n'ibu mmụọ onwe si Holy Ghost onwe si n'ibu mmụọ odogwu ka lowo kotelio alụwo nweze n'ibu mmụọ alụolo nọ ọlụ gị mma igbo gbochi m ndị ọma na-apụtụ n'obo igbo obi ịgbanye m mmụọ igbo obi ịgbanye m mmụọ onwezi Holy Ghost odogwu onwezi ọkụ mmụọ nsọ olu n'ime Disemba imelụ majik n'ime Disemba nụ olonisa ibuluo moto bịa hụnụnụ onwezi nwanne m
maka nwanne go Chinedu onye buru ebu enegwu mmadụ adịrọ bele Chinedu alụ nwagara ya na ebu mmụọ maka Jadon dogo Prince nene ya anọ dike bi ya nwanne m obodo dogo ego dogo akiweru ajeke n'odogwu nwanne m mmadụ dike nnụnụ nwa bụ nwanne dọla odogwu imeri dọla bịa anabi idu n'ihu mmụọ ịma dọla alụ olo nọ alụghị mma odogwu $1 n'ihu gị bụ chairman na GBC Friends Club of Nigeria anya na-akpọ Great Brothers Friends Club of Nigeria na worldwide niile ọbịa alụoluwo na ọya malụnụ mma achamanụ n'ịmụ mmụọ ebe ị chọrọ adị mma m aga m n'iru gị na ọ ga-abụ orumile anụla nwanne m alụwo nweze anyị bụ mmụọ ka anyị jee ke n'odogwu n'osu bịa onye ka anyị na-egbu oho n'ụwa Fidelity Tazanu odogwu Tazanu ya odogwu na Potunovo odogwu Igbo numelia Izago oyibo ajeke n'ọba ino Obinna dụ aka odogwu ụmụnna nwezu aka ụmụnna nwezu afọ ịnanya n'ụtọ ga-adịlele ọnwa nne m ekele Chukwu Ekene Lawrence bịa oke kpụrụ obu anyị bụ oke kpụrụ obu alụ olo n'ọya malụ oke mma ịbụ oke kpụrụ obu alụ olu onye agụleri ọga oke kpụrụ obu n'ime mmụọ Ejeke n'odogwu n'osu bịa Chinonso Spider omele nwa n'imele Spider amaghị n'ọga m alụlụ n'ihi mmụọ mmadụ bụ na-abịa zụrụ azụ n'ọbụ mmadụ bụ na-abịa zụrụ azụ Igbo gbochi mụnya Ejeke n'odogwu n'osu bịa onye aka anyị Chinedu hip hop nwa mama eru hip hop alụoluo nọ eru Igbo n'ihi alụolu n'ihi ndị ọma na Potunovo azụ na kalidi ego Igbo n'ihi izo na kalidi ego izo na kalidi ego ma mechi n'izu ya mechi aroho n'ihi mmụọ ụkwụ achị n'aka Igbo bụ Igbo n'ihi mmụọ Igbo bụ Igbo na Potunovo ụkwụ achị n'aka Emeka Young Money Young n'ihi mmụọ Mekọnụ nwa bụ isi Igbo gbochi mụnya ameka Igbo n'ihu mmụọ maka odogwu ka logwo kotari achomidiwe n'olu oge ọ na-eru abụ etu odogwu ego gba odogwu chomidiwe obia bụ anyị na chomidiwe n'ọnwa n'ife nwere ka nkọrọ gị mmadụ ka ejika na onye nwe mmadụ onye nwere ego mmadụ bụ na-abịa azụrụ azụ n'ọbụ mmadụ bụ na-abịa azụrụ azụ dogbuo chomidiwe obia mmanwụ ụwa niile mmanwụ Igbo niile mmanwụ ụwa niile
maka nwanne m paje odogwu egwu ọnọdụ ya edu paje alụ olo n'iso na takarawa odogwu iso na promo maka na mmegbu na-emegbu ijele n'ọbịa ka eji tie enyi mmanwụ n'ọnwe ndị kpalelu ka ewele enyi mmanwụ megide ijele mana velotazio amanwụ niile dị n'elu ụwa ọ dị n'isi ijele ebu wee kwụrụ ejegenye anya ha bụ mmụọ mana ododo dị n'ijele ijele na-ekere inyi ọtọ ododo nya ha bụ mmụọ ododo manwụ ododo ọgwa manwụ ododo aka iwere ugo ododo mgba na-ekwe ododo ayabara amara ka m ga-emeli echi mmelụ ime nna ngụ nwanne maka chujegwu nwanne m nwa ka ma lọ nwa South na-ebu mmụọ ya bụ nwa South Africa odogwuo na Porto-Novo alolo na-ebu mmụọ odogwu onye ọcha bịara ụwa n'oji eze anyị ebu mmụọ nwanne tọrọ nwanne ya nwanne tọrọ nwanne ka ọ na-abịa maka Tochukwu dogwuo nwa ka malụ ijere anyị iwu mmụọ Tochukwu nwa ka malụ alụlụ n'ihu iskanchi ọgwa mmadụ ka na-akpọ Chindo nso n'enuo ọmazigbo ya otikwu ego dogwu onye agụrụ ehelọga ike na Porto-Novo Chindo nsi igbo bịa otikpu ite ego otikpu ite kashi ite naira ite dọla odogwu ite euro ite pounds and dollar alụwo nweze n'ihu mmụọ alụlo nọ malụghị nwa ike maka nwanne mmadụ ọbọma nice guy odogwu na Porto-Novo odogwu naịzi n'ihu mmụọ ọbọ mmadike alụ olo nọ ya alụghị nwa maka nwanne m odogwu onye onye Igbo mola odogwu na Porto-Novo maka abụ nwa abụ nwa elota nna abụ nwa elota nna do abụ nwa elota nna ka ya mụ ụwa ka ọ dị mma n'ụwa maka nwanne m onye ka anyị igwe Zumarọkụ ya Zumarọkụ oke mmanwụ nọ eleghị mmadụ eji ka aka n'ụwa eji ọfọ bụ isi agụba nnize na Nnamdị bịa gị bụ agụba nnize odogwu na Nnamdị nnọọ odogwu ego ụmụaji ịgara ụwa na-ekwe ntakarawa maka iwere ugo yo ọmaki onwe akalọ onye isi ntakarawa chi na-eru Igbo mụ ndị isi ntakarawa chi na-osi gwada nka onye isi ntakarawa Igbo bụ n'ihu mmụọ ndị isi ntakarawa n'elu akwa eso odogwu ego n'Igbo bụ Chimunya maka tabugbo nwanne m Michael tabugbo odogwu Michael na-ebu mmụọ tagbo odogwu na Porto-Novo odogwu onye agụrụ ehere bịa maka nwanne tọ nwanne ka ọ na-abịa nya nri Igbo bụ Chimunya obu onye Chukwu ebuka nne nuo n'olu oke ọ na-eru onwe ọgaranya yiri ime ụka n'abazia
na walama dowu na Porto-Novo Igbo bụ Igbo n'ihu Chinedu dollar doluwo no ya maloke mma dowu dollar ma hụ ị na-azụ abịa ịzụsi abịa ka esi azụ abịa lezi abịa ka esi abịa dowu dollar ma hụ ike na Porto-Novo Igbo bụ Igbo anyị onye ka anyị ji bịa n'ụwa ọbịa nwanne m ochie n'ụsọ nwanne m ochie n'ụsọ nwa Igbo dogwu ego ọnọdụ ya abala bụ ọgwụ odogwu ya uze mmụọ mmanwụ ya uze mmụọ mmanwụ ya uze mmụọ odogwu iso n'odezili Yahoo network global Nigeria Igbo na n'ihu ema kada adamu eze nwanyị nne m lochi hizoba dobi nwanyị nwa achalugo nwanyị nwa romili ka ntị eje ọgbanje n'ihu ọgbanje odo n'ime anyị izo na galisi ego Igbo gwenu Igbo bibo kwezuonu ọkwa lusi egwu Igwedo nwa ọgbatụlenyi anyị abịago na nke a ga iji aba alịlị maka na ọnwụ gburu ọga anyị nnegwu mmadụ nke dị n'oyi na Ọmambala Chief Ọgbatụlenyi Akwo enyi ntaja abụọ bụ Federal ewe wele ego a wee na-agwa ndị o metụtali mabiko badiga maka na ọnwụ bozuru ọra nkwa mma jegero ngwelo enyibo aye ibe njiti Chukwu kelu ụwa nyala ote ọgbatụlenyi nteja bụ enyi nọ dị ọmụma obere ikolobịa ịma na ọgbatụlenyi na ọ bụ onye nteja bụ ọgwụ nwanne m ọgbatụlenyi enyi nwa nteja bụ ide ihi mana ọgbatụlenyi ene mọlọba mmadụ ilio ya bụ n'ime nteja bụ ọnwụ wee bido wegbugideba buweta sọ mmadụ na n'ime obodo anyị nụ ya bụ n'ime nteja bụ ehi emesịa ya bụ ọnwụ wee bịa n'ụwa kwenala anya ọgbatụlenyi gbua ogbuebi onye nteja bụ ịnaba gị zuru ike na ndogwe enyi na-abụ ọgwụ ogbu onye ji malụ obodo ana enyi na-abụ ọgwụ eho iyi egwu na-etiyo ijere iyere m enyi n'izu na kalịza dịka ihe ekumeku osimiri nwa ma mehụta na ta n'ọdị ọmụma omenikolobịa ibe njebe na-akwa lele ịma na ọgbatụlenyi ọ bụ maka ọgbatụlenyi nteje oyi na Ọmambala ji bụlụ egwu iwetego ọgbatụlenyi nteje abụọ enyi nwa nteje abụọ ọgwụ ana enyi nwa nteje abụọ ọgwụ ana enyi ndị Igbo niile ana onu enyi nwa nteje na abụọ ekumeku
oga ji bubenya bobu nenyi na bogwa nago mo ngwajo ba jojo ogini ko nwu nebule nyi tata ima no batule nyi ibo melu na Anambra steeti batule nya kaliro bia chachale mana onye nwula ngwe neburu ogwu chachale ogene ka nye ga-eme o alili gbo mo ngwawa alili gbo mo nenu wa o onye ji malo obodo anagoni o mbatule nyi ntajambo na enyi mana ana magwanya m onye ọbụla ndị na-enwe nwele asị na ọgbatule enyi ha nago mmụọ onye ọbụla tinye ile n'ọnụ enyi na-abụ ọgwụ anago mana ịma na enyi anwụrụ anwụ maka ebe onye mere ka eji bụrụ ya ji nne m ụlọ gbatule enyi o ọmụnya n'ime nteja bụ ọgwegụba akwụkwọ ọ gụrụ praịmarị skuulu ọ gụkwuru sekọndịrị skuulu ojebezi olu oyibo enyi jelu olu oyibo ọ jere azụmahịa ya n'elu ụwa mana ọ gara nga ma ncha enyi na bụ nata azụ ọ jere lụ ọlụ aka ma ọlụ aka na o nwere isicha enyi na-abụ ọgwụ nata n'ime nteja bụ ọnata wee bụrụ egwu wetiwezie o ọgbatụla enyi nteja bụ ọ na-eti egwu ya ụwa niile na nnọnụ ya ya bụ n'ime nteja bụ ụkwọ mmanụ ikolobịa mmanụ onye nwụla nwee na-egwurozi egwu chachale enyi na-abụ ndị enyi hibana o enyi n'iso na mmanwụ ijele ka nye yegarote mgbe bụ ndị yo ogili si dauta mana onye nwụla nwere bụrụ mụ Igbo landị niile nụ enyi n'ụlọ nwanyị debe aka na-akpa egwu tosi ekwi nwanyị ọma mụ na taba ekwi nwanyị na ịga dị mma enyi wa mụọ nwa o ya mụlụ eze ji ọfọ nwa gwoo alolo na ọha dịlụ gị mma ụlaga a na-egwu ka na-egwu ya mụlụ Chidimma gwa Adam aka ji mma Chidimma gwa nwa ka nwa odogwu kaina ya mụlụ mma bi n'elu ochimileze nwanyị ada alolo na ọha malụ gị mma odogwu kaina mana ana m agwa egwu tosi ekwi nwanyị ọma o ana m asị gị nwelu ndidi maka na ọnwa mara eze m mara ọkpala onye dị maka ọnwụ n'igbo asị gị nwelu ndidi nwanne m emesịa na ọ ga-adị mma ebe ọ bụ na ọgbatụla enyi ya ejeghego wedewele gị mmụaka ijezie ka inete anya ekwi nwanyị dị mma asị gị nwelu ndidi emesịa na ọ ga-adị mma ọsị m wele kene anja kene Pastọ Jeriko nwako n'obi o maka iwe ọma ọ na-emelụ ọgbatụla enyi n'ọbụ Chukwu ga-ahụ ya pastọ nini ya odogwu asị m si gbaka ka ọnụ ka agwazi anya ka eji agwa eze enyi nna bụ ọgwụ ide enyi hibana enyi n'ihi sondokoro enyi ye ekumeku annaba nọdị ọmụma ogomeri ikolobịa ibe nji eti egwu aha maka na mụ amago na ọ bụ ọgbatụla enyi nwa nteje nye nne m ọgọ nwa ka nwa odogwu na ọ bụ nya mere mụ ọ meme ibe mbụ tata enyi nwanne m ọgbatụla enyi ịnaba gị zuru ike na ndokwe maka na onye nwụla nwere bụrụ bụ chachali asị gị bụrụ anya anyị na be mmụọ ka anyị bụrụ anya gị na be mmadụ enyi na bụ enyi emesịa na ọ ga-adị mma
emesịa na ọ ga-adị mmanụ ana m agwa eze Jiọfọ asị gị nwelu ndidi emesịa na ị ga-eti egwu nna gị nwanne m ezi odogwu ego ka anyị na mana ibe na-agwa ndị ebe ọgbatụrụ enyi onye ọ bụ na-agbada anya n'elu ụwa ịma na ụtọ bụ n'ọnwụ ụfọdụ na-amụ amụ n'eze ma iweba n'ọdị n'obi iwe dị n'obi ma mụ dị n'ọnụnụ odogwu ije n'ụwa ka mụ na-ebu enyi nwata eje abụ ọgwụ ananụ enyi nwata eje na abụ ọgwụ na enyi nwata eje abụ ọgwụ ana enyi nwata eje abụ ọgwụ ọna aha onyaka agbalaka ezigwe tem ekwuria ihe eli ọba m ka nna kpọ n'ụgbata ọsọ nna m nọ n'ọba ịma na ihe adeli ọba iyi na odeli ọba nna m anọ dị ọmụma nna nọ dị ọmụma ogomeri ikorobịa anyị je weziela kene anja kene nwa mere ọgụ ọ na-emeziwe igbo bụ igbo na Porto-Novo ọgwụ n'obu ndị nne ma mala nne mela mala na egwu ekpili alụolu na ọha dịlu mma ka anyị na ya maka Chinoso nwa bụ nwanne ayabala odogwu nwanne m Chinoso na alụolu na ọha ma alụghị mma ka anyị na Porto-Novo ti egwu m egwurelu m Chinoso gwara m n'aka ịna-anya nọọsị m n'aha nwanne m Chinoso na-alụ olu na ọhịa malụ gị mma egwu ka ị na maka onye meela amala ga-elele ọgwụ ya ọbịala nwa Chinoso taalụ nnọọ mma ogbome n'ikoro ana maha manahụ ịma ha mananụ na mana na manahụ igbo na manahụ anyị ji aka n'eze nwanyị maka ibe ọ bụ na na-eme nwanyị adịrị amanye enwe n'isi maka agbala nwanyị onye oche ndụ nnọọ eze nwanyị dike oche ndụ nwanyị gwa nwa ka nwa Lady Mrs. Ochendo agbala dị mma na nwunye n'iru nne sili bụ nri na Porto-Novo osila ọra nwanyị ọma mụ na tawa ngosila ọra nọ mụ na-ekwu ụnyaka ụfọdụ na nwa nwụli n'ọgbatụlụ enyi anaghị mmụọ mana ọ na-ewute ọbọdụ ewute n'enyi nna bụ ọgụ anago mgbe na-agwa mmụọ ụwa oru bụlụ oru ibi ya ebe eji mbazụ enyi ihe ya mala amali na ọ ga-elu ugo n'obu mbọsị emesịa ịmana nke ya ga-adịgwu otu ahụ mana ibe dịzi iche n'ebe na ebe bụ na anyị amarụ na mbọsị nke ya maọbụ azịza ka e ga-eji wakpanye ya n'ime ini ọ na mmụọ enyi nwata eje abụ ọgụ ana enyi nwata eje abụ ọgụ nọ na enyi nwata eje abụ ọgụ ana enyi ịnaba nnaba izuru ike ịnaba nnaba ga-ezulu ike enyi ịnaba nnaba ga-ezulu ike ayiwa na-ekene ene nwa melọgụ ọ na-emezigwa odo onye ezi agụla bụ aikena ọgwanya bụ Ikechukwu nwa mama m odogwu Ikechukwu Chiogwe odogwu akata ka ị na-emezigwe odo ọnya gụlere banyị odo ịmame mba iyi mba
mba ehuo nwa ma mehe wọta kachawe igolo chimuwalu ide yini mame kaina ego nnemuwa ibobo ka hiji kaloti ahụ ego chimuwalu ijele mu aha mana egwu anyị ka iji aga n'iru emegbu ijele n'ọbịa ka eji eti enyi mmanwụ maka na ụfọdụ kpala elu ka ewere enyi mmanwụ weje megide ijele mana velo tazi n'enu ụwa o nnọbụ ijele nnọbụ nya kasị mmanwụ mmanwụ niile dị n'enu ụwa ọ nọ n'isi ijele ọ bụ onye bụ nya bụ ijele na-ekwu ọ gbatụrụ enyi ntejabụ oke mmanwụ igba na alili egbuo mo n'enu ụwa alili ego kaina mana onye nwụla nwere wurozi egwu chacha alili egbuo mo ogilisi dauta ịnaba gị zuru ike na ndokwa o adị gị bụla anya anyị na be mmụọ ka ị bụrụ na be mmadụ nwanne m ọgbaduru enyi n'igbo n'ịnago mmụọ maka nwa mama m ọ na-emezikwa ezi oyi mo Chinoso nwa bụ nwanne alụlụ na ọha na-ele gị mma ayabala ego ayabala ayabala ego ayabala nwanne m Chinoso na alụlụ na ọha malụ gị mma maka na ị na-azabụ Yahoo Network Nigeria Limited nwanne m Chinoso talolo na ọha malụ gị mma iwe me baptizim na-aba ayabala bụ ọgwụ na ọ bụ ya ka eji wee malụ odogwu nwanne m Chinoso talolo na ọha malụ gị mma kaina ụnyaka emesịa ị na-azazi igwe danka igwe naira na ọ bụ ya ka ndị tugoro nwanne m Chinoso onye ka nne m lia o nne m ụlọ Chizọba o onye m ụlọ eri oke bụ alili gbo mo n'enu ụwa enyi nwata eje abụ ọgwa na unu matụle enyi nwata eje abụ ọgwa na enyi nwata eje abụ ọgwa na nu matụle enyi nta eje abụ ọgwa na a na-egwu na-enyi anago ụfọdụ na-agba mba n'enu ụwa mmasị na ọ bụ ụba mgbosi egwu ebe ọ bụ na ọgbatụlụ enyi ha ejewego na ọ bụ ụba ga-echizi eze egwu n'ime ọma mbala n'ime oyi nọ ma mbala ọ bụ onye ga-echi nya bụ eze ka njọ onye bụ isi nya bụ kanlisi nwanne m ọdụ bụ enwere ube maka na onye chiri elebe foto ihe na-abịa n'ọbịa ka nnebela halele aja kena aka na alụlụ m egwu ahụ injinia Ezaina ndị Igbo natawa oke mmanwụ na ale gị mma ọgwa gị bụ Authority Studio injinia Ezaina ịma na aga mala dịrị ezi n'ọbụzie gị elilili ọbụli ka kpalakpa injinia Ezaina nwa mama m obodogu mana ebe a dalụ egwu ahụ na bụ n'Authority Studio injinia Ezaina ị nwere too much power ya bụ na kọmputa ebe ahụ ka power isi abịa injinia Ezaina mana ịma na ọgbatụlụ enyi na-abụ obodo gị na ọ bụ ya ka eji malụ obodo kaje ka ịpụta mana egwu ya na kajeje zụlụ egwu ike mbọsị ọzọ anyị ya bịa etiela ego ọfụma enyi nwata je abụ ọgụ ananụ enyi nwata je abụ ọgụ ọna enyi nwata je abụ ogide nụ enyi o onye eji malụ obodo ana enyi nwata je abụ ọgụ ananụ dịkasị anwụ na anwụ nọdụlụ enyi nwata je ana
enyi n'isu na mmanwụ enyi oheje ege nje ya ọkwa na-ekwe ijele ihe oheje ege nje ya ọbịa udenwa gụ na udenwa ọgaranya wacha niile ebuzi ogbunu ka onye na-eme nya malụ ya rụ n'egwu m nọ marụ alụzi egwu digana alụzi egwu ọgbatụlụ enyi o alụzi egwu nwa m ụlọeri o ọgbatụlụ enyi o alụzi egwu nwa m ụlọeri n'egwu ka m ji ebe alele ibe bụ na-eme n'ikolobịa n'ụlọbịa ka nna ya ayabara onwe bụ na-eme n'ikolobịa n'ụlọbịa ka nna ya n'ụwa n'ije n'ụwa enyi Igbo anago enyi na mbọgụ enyi na mbọgụ enyi Igbo ana enyi na mbọgụ enyi Igbo ana nwa na-agwakwa mmadụ dịka ọsọ ndụ Igbo ilo otogo nwapụ ụzọ na mbara na taba na mamarozi ka ị na-emenụ ọzọ ndị Igbo ilo na tabazia igirigi na mamara ka mmemme n'ụwa ka ọ dị m mmanụ ọzọ ndị Igbo ilo ya n'ụlọ mmadụ iko igirigi okolobịa yeriko nwa ka onobio pastọ odogwu na mamara ka mmemme n'ụwa ka ọ dị m mmanụ kedu ezi onye lụka ọfụ n'anya onye lụka nwantị o odogwu n'enyi na-abụ ọgwa na-agụ mmụnụ ọ na bụ ka ebe alụ na-ahụ alele n'ama mkpa mara ọgwụ anyị ike ji nwa ka mana m ụlọeri onye amụma otie ụlaga alụsi egwu nwa gbatụrụ enyi abịakwana m ọzọ nke a bụ tribute to my godfather ọgbatụrụ enyi nwanteja abọgụ chief ọgbatụrụ enyi akwo ị na-abaghị izuru ike na ndokwa o papa anyị ọ ga-abalị ihe o ije n'uwe onye n'ụwanụ n'ije n'ebuke n'ụwa ije n'uwe onye n'ụwanụ n'ọmịaka nnakwa n'ụwa onwe bugo na onye njem ọnụnụ n'enyi na-abọgwa na n'ụwa onwe bulu na onye njem ọnụnụ na onye nje anyị isi o ọmatụlụ enyi nwata jabọ na onye ji eji obodo anago ọmatụlụ eji nwata jabọ na nwa chinyerude o enyi na-abọgụ enyi Igbo ana enyi na-abọgụ enyi Igbo enyi na-abọgụ ana n'ụwa enyi na-abọgụ enyi Igbo ana ụlaga ị na-aba gị ji si kenu n'enyi na-abọgụ odogwu ijebe iji ike na mbụ n'ụwa ka onye na-emezi one n'ụwa nụ n'ọbịa ka anyị na-ekwunu onye na-emezi one n'ụwa nụ n'ọbịa ka anyị na-ekwu n'ụwa egwu ka m ji n'ụwa egwu nneọma na nyigwe dị ihe ịwami na-emere anyị n'ụwa n'ọbịa ka anyị na-ekwunu ọ dịgasị anwụ na anwụ na-abọgụnụ onye nteja na-agụ n'ụwa enyi na-abọgụ ị na-abago ahee ọkara odika m nụnụ mma ọkara odogwu na mawara ka mmemme n'ụwa ka ọ dị m mma hoo enyi na-agba ọgụ nwa na-aba m oo enyi na mamara ka mmemme n'ụwa ka ọ dịla anyị mma nụnụ mgbabụ na ịyala anyị wa na-aba mmụọ enyi na-agba ọgwụ anago enyi na-agba ọgwụ dike nụnụ onye nwe egwu nwanteja anago onye ji malụ nteja anago mmụọ n'enu ụwa dike nụnụ onye ji malụ obodo ọ na-abago
nwe were egwu a wee na-agwa ụmụ ụwa niile ndị bụla ọgbazụrụ n'anya ndị bụla egwu ọgbazụrụ n'anya ndị bịa na-amasị biko ka anyị were ndidi wee dịbe maka na ịma na ọnwụ bụ ozuru ọra onye ile bụ n'anya odenụwanụ n'ọbịa ka na ya ochukwu onwe ike bụ n'emu na ikolobịa n'ọbịa ka na ya n'ụwa ijenuwo jenuwanụ n'ijenuwo ebuke abala n'ijenuwanụ ijenuwo n'enyi na-abọgụ n'enyi na-abọgwana n'enyi na-abọgụ enyi mana nwana meka ekwutosi nwaanyị ọma ekwutosi akwo eze nwaanyị achala oge ọbatụrụ enyi asị gị welu ndidi maka na ndidi bụ ọgwụ obi maka na ọ bụrụ ọsọ gị ka nya bụ ife metụrụ o metụrụ ma anyị nwa bụ ndị egwu maka na ọ bụ ọbatụrụ enyi ụnyaa mere m ife mbụta ata ma nwere odike nwa bịara ụwa dike nwụrụ igirige n'ihe ori ọba nọ batago n'oyi alụzi egwu nwa m ụlọ eri oke bụ na belụ na ahụ alele ka ọ na-abazịa ọgbatụlụ enyi nteja nago mmụọ ma ọ na-abanya n'odu mmanwụ na ndokwe igirigi na mamara ka mmemme n'ụwa ka ọ dị m mma enyi na-agba ọgụ wee bụrụ na alele wee na-abanụ mma nwoke arọ na-eji mọfọ ọgarọ dike mmịa n'ụlọ abịa ha ọgarọ na-eji mọfọ ọgarọ nwa bịara ụwa dike nụ igirige eze egwu na mamara ebe na-emezi oho nwa na-agwa mmụ nteje oyi na ọma mbala biko ka anyị chediben mmadụ dịka Jerry Pastor Jerry Nwakolobi anyị nwere ndidi maka na ọ bụ nnegwu mmadụ dị na oyi na ọma mbala onye arala anyị wee na mmụọ ife a unu mala ama na nwa okolobịa jọrọ njọ enyi abụ ọnwụ eji mmalụ obodo na ọ dị ka ọ na-agụ n'ụwa ọ na-aba n'ụwa ọ na-aba anya n'ọdụ mmanụ n'iche nu ebuke abala enyi na-agbagwo enyi ọma nọ n'ịkọ na-agụ n'ụwa nwa na-agwakwa ndị ugogbu ụzọ ọchake niile ọgbazụrụ enyi bụ onye nke anyị ka anyị na-eweli ndidi maka na ọ bụ nnekwu mmadụ dị na oyi na ọma mbala onye o metụrụ dibe eze ji ọfọ agwọ ọkpala ọgbatụrụ enyi nwelu ndidi Chibika agwọ welu ndidi na ndidi bụ ọgwụ obi ebe ọ bụ na papa ga yarụgolu gị wa anaba mmụọ asị gị welu ndidi na ọ bụ Chukwu wetara Chukwu ewelugokwa ka mma gị jisi ike gbado anya n'ife ọbụla ị na-eme ịzọpụkwa ka nli gị na-enye anya ịzọpụkwa ka ekpe gị na-enye anya maka na anya mara ndị bụ ndị dị n'ụwa wee na-agwakwa Chidimma Agwo eze nwaanyị adaka ada oyi na ọma mbala gị nwelu ndidi mma bi n'elu eze nwaanyị nwa mama ịghọta nwelu ndidi egwu na-eti ihe enụwanụ n'ọbịa ka nji ịnụwanụ enyi na-agbagwo enyi ya bụ otu na nkarịja